Annoying Mosquito. Anwụnta na-akpasu iwe. Kpọkpọ. Onye nọ ebe ahụ ka m jụrụ n'ahịa ụra. Abụ m, ka olu dara ụda zara. Onye bụ m, ka m jụrụ. Agwara m gị, ọ bụ naanị m, otu olu ahụ kwuru. Amaghị m onye ọbụla a na-akpọ naanị m, ka m zara. Enyochara m ihu na ugbo anwụnta m kpuchiri akụkụ akwa ndina m. Aha m bụ Amos. Olu ya na-ada ụda karịa ka ọ dị na mbụ. Ọ na-adasi ike na ntị m. Onye bụ Amos? Ka m jụrụ ma na-ele anya n'okpuru akwa mgbochi anwụnta. Ha! Amos Mosquito! Olu ahụ kwuru n'ikpeazụ. Ọ bịa taa m na ntị m. Mwuli elu ma malite ịchọ ya. Ị ga-akwụ ụgwọ ihe anyị mere, ka m tiri na mkpu. N'iwe, nsị na akwa bilie gbanye ọkụ. Mkpọsa agha megide mosquito na-akpasi iwe. Daalụ ndị na-ege ntị. Ka o mesịa.